Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Aka na-achị steeti Lagos Babajide Sanwo-Olu enyela nkwado ya n'ozuzu oke taa gaa n'aka osote ya Ọbafemi Hamzat ịbụrụ onye ga-eji aha pati APC zọọkwa gọvanọ n'ime steeti Lagos n'afọ 2027. Gọvanọ steeti Kano Abba Yusuf agbarụọla ihu ka ndị ntorobịa pati APC n'ime steeti ahụ jiri bie ihu ya n'ọbante ma kesaa ya ụmụ nwaanyị n'oge nwunye onye isi ala Remi Tinubu bịara na steeti ahụ ma kọwaa nke ahụ dịka mkparị na nke na-adabaghị adaba bụ ntụtụta ime nyocha akpụ ọkụ n'ọnụ ka mmiri jiri banye n'opi ụgbọgọrọ. Enwetala kepụkepụ ugbu a na-akwara ọbante uhie ndị ahụ iji kwakwa nkwasị emo na okpu uhie ndị nkwado ya na-eyi. Otu na-eyi ndị ọha egwu Boko Haram enyela ọchịchị Tinubu oge amara otu izu ụka inyepụ ha ihe ndị ha chọrọ ma ọ bụghị ya ha egbuo maọbụ lụpụ n'ike ụmụ nwaanyị na ụmụaka ruru 176 bụ ndị ha tọrọ n'obodo Woro nke steeti Kwara. Ndị omekome na-eyi ndị ọha egwu agbakpọla obodo Gakọ na ọchịchị kansụl Riyọm nke steeti Plateau ọzọkwa abalị ụnyaahụ gbuo otu onye ụkọchukwu, nwunye ya na ụmụ ya abụọ. Ndị omekome ekpe egbe na-eyi ndị ọha egwu agbakpọla otu ụlọ akwụkwọ nke na-elekọta ụmụ enwe nna na Lokoja steeti Kogi ma tọrọ ụmụ akwụkwọ ruru 23 na mgbede ụnyaahụ. Ọ dị egwu dịkwa n'ala anyị ka ọ dị ugbu a. Onye omeiwu n'ụlọ nnọchiteanya etiti nke na-anọchite anya ndị Ikeja na steeti Lagos, James Faleke, agbatala akwụkwọ nhọpụta pati APC taa iji zọọkwa onye isi ala n'ime afọ 2027 n'aha onye isi ala Tinubu n'ọnụ ego 100 nde naira pati APC mahọpụtara ya. N'ọzọ dị ka ibe ya, ụlọ omeiwu nnọchiteanya etiti enyela nkwado ha ugbu a gaa na atụmatụ ịgbaziri ego ọhụrụ narị ijeri naira asaa Tinubu chọrọ ịgbaziri maka ọrụ ngo okporo ụzọ n'agbanyeghị ọtụtụ nkatọ ọhaneze katọrọ atụmatụ ahụ. Onye nta akụkọ ụlọ ọrụ Arise El-Rufai agwala osote gọvanọ steeti Lagos Ọbafemi Hamzat na ya mụrụkwa anya dịka azụ n'ihi na ọ bụrụkwa mgbe eze ndị eze Jagaban nke steeti Lagos Tinubu ga-ekwupụta ndonye ukwu ya nye nhọpụta ya ịzọ ọkwa gọvanọ ka ọ ga-amata na nhọpụta ahụ bụ eziokwu. Otu onye bụbụrụ osote onye dairektọ n'ụlọ ọrụ DXS Dennis Amakri agbakọla ọchịchị etiti ịkwụsị atụmatụ ọbụla ha na-eme maka ntụliaka elu afọ 2027 ma chewe ihu ha n'ozuzu oke elu agha megide ọnọdụ enweghị nchekwa bụ nke na-ehi odo n'ụzọ kpụ ọkụ n'ọnụ n'ime steeti Kwara, Plateau, Benue na mpaghara ugwu ala anyị. Onye isi ala Bola Ahmed Tinubu ekwuola na ọchịchị ga-aga n'ihu ịgbaziri ego iji kwalite ogo akụ na ụba n'ihi na ịgbaziri ego abụghị ọrịa. Nke a na-abịa dịka ụlọ sineti nọrọ taa nye nkwado ha ka ọ gbaziri ego ọhụrụ narị ijeri naira asaa maka ọrụ ngo okporo ụzọ awara awa Sokoto gawa Badagry. Ọnụ na-ekwuru ndị uwe ojii n'ime steeti Delta Bright Edafe ekwuola na enweghị nkọwa dabara adaba ikwu ihe kpatara onye uwe ojii ahụ jiri gbagbuo nwa amadi ahụ ụlọ ikpe na-ekpebeghị ikpe karịa ikwu ya n'ụzọ a na nke ahụ bụ ihe ụmụ mmụọ kpatara ma kpalie. Ụfọdụ ndị bi n'obodo Edenyo nke ọchịchị kansụl Ejemeju nke steeti Ekiti na-efu efu ugbu a dịka ndị omekome na-eyi ndị ọha egwu wakporo ha n'oge ụka mgbede ntute ụnyaahụ bụ onye ụkọchukwu matara ọtụtụ ndị ọzọ. Onye isi oche ụlọọrụ EFCC Ola Olukoyede etoola nkwụ aka ọtọ ụkọchukwu Jerry Eze na okwu mekọtara ego ndị na-abata n'akpa ego ụlọ ụka Streams of Joy akọwa na ya mere onye ụkọchukwu ahụ nyocha ọnwa isii n'ihi ebubo ndị edere megide igwu chandom. Ka m ga-agbazu ahịa m ugbu a, apụkwala. Ị na-achọ ebe ị ga-azụta ụkwa na-eghe eghe ọsịsọ? Nke anyị ụkwa n'ebe a inyere gị aka. Kpọọ ekwentị ndị a ga-ezụpụta nke gị. Nnọọ, anyị gaa n'ihu n'akụkọ ndị fọdụrụnụ. Ụlọ ọrụ Dangote nọrọ taa bugo ọnụego ha ji erepụ mmanụ petrol ọzọkwa. Mba Chad amalitela ịnwụchi ụmụ afọ ala anyị ndị n'ihi mwakpo ndị omekome na-eyi ndị ọha egwu na mpaghara ugwu gbara ọsọ ndụ ha gaa mba Chad ma ha na-anwụchi ha ugbu a chọlata ha na mba Naijiria maọbụ chọba ha n'ime mba Cameroon bụ ebubo na nwa afọ mba Naijiria ọbụla ha hụrụ n'ime mba Chad bụ onye otu Boko Haram. Ọchịchị etiti nọrọ taa mee mkpesa n'ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja na-achọ ka ụlọ ọrụ INEC wepụ aha pati ndọrọndọrọ ọchịchị ise n'aha ndị ga-azọ ọkwa ntụliaka elu afọ 2027. Pati ndị ahụ gụnyere African Democratic Congress ADC, Action Alliance AA, Action People's Party APP, Accord na Zenith Labour Party n'ihi ebubo ịdị iwu ụkpụrụ ndị iwu mawapụtara. Ụlọ ikpe okpecha ọgwụ nọrọ taa chabụ ikpe n'okwu dọga ọkwa ọchịchị pati PDP ma dọnyere ụlọ ikpe mkpegharị ukwu bụ nke kpọsara ọgbakọ ezumezu ahụ nke Hịrị n'ime steeti Ọyọ nke họpụtara Turaki dịka onye isi oche pati PDP ma mee ka o doo anya ugbu a na Abdurrahman na Samuel Anyanwụ bụ ndị isi pati PDP. N'ọzọ dịka ibe ya, ụlọ ikpe okpecha ọgwụ nọrọ taa nye nchabụ ikpe ha ma weghachita David Mark n'oche dịka onye isi oche pati ADC nye ntụziaka n'okwu dọga ọkwa ọchịchị pati ahụ ka ụlọ ikpe ukwu etiti ga-anụrụ mkpesa ndị iwe ka juru n'obi. Maazị Peter Obi akatọla ịga n'ihu agbaziri ego nke ọchịchị Tinubu ma kọwaa nke ahụ dịka nje ọrịa ekpenta rụtụ aka na mgbazi ego ekwesịghị bụ maka oriri kama mmụba na-emepụta uru. Nwaanyị ahụ nke nọ n'isi nkesa ọbante uhie n'ime steeti Kano na nso nso a, Fatima Nasa, ka a họpụtarala ugbu a n'ọkwa ndọrọndọrọ ọchịchị n'ime steeti ahụ dịka onye isi nlekọta ụmụ nwaanyị n'ọchịchị kansụl Nasarawa nke steeti Kano. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akatọla Tinubu n'ụzọ dị ọgọ n'ihi igwu ndọrọndọrọ ọchịchị ya nke nkesa osikapa n'ihi oke agụrụ dị n'ala anyị ka ọ dị ugbu a ma gwa ya na ụmụ afọ ala anyị abụghị ndị arịrịọ. Dịka ndị ọrụ obodo nọrọ taa mee mmemme ncheta ndị ọrụ obodo n'ụwa dum, ndị ọrụ obodo n'ime ala anyị etiela ebewu n'ihi ọnụego nke eji erepụ mmanụ petrol ka ọ dị ugbu a. Ka ọ dị, ahụrụ onye odee Wole Soyinka ụnyaahụ na-abịa Okwuta ka ọ rigoro ọgbatumtum ọkada n'ihi eji ego eji agbanye mmanụ petrol n'ime tankị ụgbọala ya.
Ọzọkwa, ụlọọrụ ICPC emeela mkpesa ọhụrụ n'ụlọ ikpe megide Nasa El-Rufai n'ebubo igwucha ndụmego karịrị ijeri naira 10 n'ọrụ ngo nwunye onyonyo nchekwa CCTV. Ụlọ ikpe mkpegharị nọ n'ala Owerri nọrọ na nso nso a nye nkwado ha gaa na mkpesa ụlọ akwụkwọ mahadum steeti Abịa dị n'Uturu mere nke ha bụrụ ebubo na Sinetọ Ụzọ Kalụ ji akara asambodo digrii nke na-abụghị ha nyere ya. Ụlọ ikpe ahụ akagbuola asambodo ahụ ugbu a ma kọwaa ya dịka adịgboroja. A ga-echeta n'afọ ndị gara aga ụlọ mahadum ahụ kwupụtara mkpebi ha ịkagbu asambodo ahụ ma Ụzọ Kalụ mere mkpesa n'ụlọ ikpe ukwu dị n'Isukwu Atọ bụ ndị nyere ya nkwado ịga n'ihu na asambodo ya kemgbe ihe karịrị afọ 15 ugbu a. Enwetala kepụkepụ ugbu a na ụfọdụ ndị isi okpokpo n'ime pati ADC gụnyere Peter Obi nakwa Nkwaso na-atụ atụmatụ ịgbahapụ pati ahụ ma sonye nke National Democratic Congress NDC n'ihi obi erughị ala nke sitere na dọgadoga ọkwa ọchịchị pati ADC. Ka ọ dị, Kwankwaso enyela ntụziaka onye isi nhazi otu nkwado ya Kwankwaso ya Kabir Adamu Abdullahi gbaa arụkwaghịm ozugbo pụọ pati ADC. Ọgwụ bụ akụkọ ndị Hirodo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.